Igbo niile na-ege anyị ntị kedụnụ ọkachasị ndị Arochukwu maka na maka unu ka ji bịa ebe a n'ụbọchị taa. Oge a na-ya kịta bụ oge omenala dịka o si mara na-akọwa na omenala dị iche iche nke dị n'ala Igbo, mana nke ụbọchị taa ma na-akọwa omenala kama a na-ekwu maka ndọrọndọrọ ọchịchị nke na-eme n'obodo Arochukwu n'ala Igbo anya. N'obi Voice of the East n'ụbọchị taa, anyị na ndị si n'Arochukwu na ebe a inwe mkparịta ụka gbasara ndọrọndọrọ ọchịchị nke na-eme n'Arochukwu. Onye na-ewetara n'ozi a bụ Nwaada maka na ọ n'ọfụma dịka anyị ga na-ekwu maka ya. Ndị nke anyị nọ n'ụbọchị taa dịka o si bịa ka anyị kwuo maka ndọrọndọrọ ọchịchị nke na-eme na obodo Arochukwu. Unu nwere ike ịkọwara anyị onye unu bụ maka ndị na-ele anyị n'ụbọchị taa ka ha nwee ike mara ndị unu bụ. Eze Godwin, biko nwere ike ịgwa anyị onye Igbo ọfụma ka ndị mmadụ mara onye Igbo. Aha mụọ bụ His Majesty Eze Godwin Kanu Idei Kanu Okoroke, the great grandson of late Mazi Kanu Okoroke Okenachi. Ndewo. Ndewo, nnọọ dịka isi nọrọ anyị n'ụbọchị taa iji mee ka anyị mara ihe gbasara Arochukwu. Onye ọzọ ga-agwa anyị maka ya bụ onye nke nọ m n'akụkụ nke bụ His Royal Highness Eze Dr. Nwakanu, Eze Ibom Isii, Arochukwu Kingdom. Nnọọ dịka isi bịakwa ịnọnyere anyị gbasara omenala anyị ọzọ. Onye nke na-esote ya bụ Aba m bụ Elder Kanu Idei Kanu, otu ndị ime ụlọ Maazị Kanu Okoroke Nnachi. Nnọọ dịka isi nọnyere anyị n'ụbọchị taa. Onye na-esote ya bụzi aha m bụ Barrister VB Nwabeze. Nnọọ dịka o si bịa ebe a ka anyị kwuo maka ndọrọndọrọ ọchịchị nke dị n'Arochukwu a, ka anyị gaa n'iru iji kọwaa ihe gbasara ihe anyị. Tupu anyị aga n'iru, anyị chọrọ ka Eze Ibom Isii kọwara anyị gbasara Arochukwu ka esi echi echichi eze na ihe ndị ọzọ gbasara, maka na anyị nụrụ n'ọgwụ a bụ onye isi na iche echichi eze. Igbo Mmamman, Aroke Igbo Mmamman, Abia State Mmamman. Onye na-anụ olu ya bụ His Royal Highness Eze Dr. Nwakanu, Eze Ibom Isii of Arochukwu Kingdom. Anọ nakwa m n'oche eze a site n'ikike Chineke uhu afọ na asatọ ka a na-ekwu 28 years on the throne. Akwa mụnwa dịka omenala arụsị dị bụ onye na-ekpuwe eze Arochukwu. And ịbịa na Arochukwu, o nwere ndị anyị na-akpọ ndị Okennachi. Otu ịbịa na Okennachi ha nwere ndị nwe eze a na-akpọ ha ndị oke from Oro village Arochukwu. Na omenala na ochichi eze na Aro, tupu ewepụta eze na Aro, eze nwụọ eri azụ eze ya afọ onu, ụfọdụ na-akarịkwa afọ onu, ericha azụ eze, ndị ime ụlọ ahụ dịka ndị Asioke Okoroke family, ndị Kanu Okoroke, ndị Oji Okoroke, ha ga-anọkọta mara onye eze rutuwere. Ha na-anọga mara onye eze rutuwere. One na-akpọzie dị Okennachi extension, onwe ndị a na-akpọ Okennachi extension wụrụ ha na ha eme n'eze. Ara o nwere village ha si pụta na-akpọ Utugwu village. Ha ga-aduru onye ha gaa Utugwu village after ọrụ oke nabatara ya and ọrụ as a whole nabata onye ahụ. Ebe a ka a ga-eduru ya bịa n'Ibom Isii. So dịka eze ọtụchi the chief priest of Aro Kingdom ga-anọ ya, ndị eze ogo niile ga-anọ ya, ụmụ ọtụsi Ibom Isii niile ga-anọ ya, dị ụmụ ọtụsi izi abụ origin ndị nwe ala ha ga-anọ ya, the elders ga-anọ ya, ajụjụ onye ọha ajụjụ rama otoruru iwu eze. Nke bụ a ga-ama ma nna ya ọkwa na nna ya na omenala, ugbo nne ya ebulaka ikenga,
onye mechaa ihe ahụ dịka omenala arụ site onye omegbu ọbụla aka ike nga megbuo omenala nọ n'ime ya eri azị eze 1 year. Onye ọbụla wee kisa n'ime ụlọ ahụ rie ya azị eze bọta ọkwara nke ọkwa n'aka ọkwara eze ahụ lekwa ego richetara maazị eze ana onye ahụ richa azụ eze ọhụ ọhụrụ na maazị nwa maazị anaghị achị eze arụ na-asị onye nna ya nọ ndụ nne ya joinbeghị ancestors a na-akpọ ya ndị iche arụ enweghị ike ichi eze nwee ike ichi eze nna gị nọrọ ndụ nna gị nwụọ ịkwacha ya na omenala arụ ị ga-eburu eze and onye a eduru ya bịa na Ibom Isii dịka eze Ibom Isii na palace ha ga-eju eme ya interview ya na-akpọ interview jụọ ya nwere ajụ a ga-ajụcha ya dị iche iche ọ ma esokwa na omenala arụ ihe arụ na-eme ọ ga-esokwa ya ga na-agakwa awada ọ ga na-esokwa ndị ekpe eme ihe a na-eme ọ gakwa na awada arụ gaa chụọ aja n'isi oke nnachi na nna ya nke nwụrụ anwụ ajụọkwa ajụ ha bụrụ na eziokwu na ọ dakọtara enye ọda si ezi Ibom Isii ị ga-aga ebe a na-akpọ Aliogo shrine eduru onye a gaa na Aliogo Ibom shrine a ga-eweta ebule a ga-eweta ji na ngwongwo yara ya soye agụgọ ọfọ kpọcha ancestors ma oke nnachi ma agwụ ilu ọbịa ma akụma na ubi the founding fathers of Arụ Kingdom ewere okpu kpukwasị onye ahụ n'isi a na-ekpu ya okpu ọhụrụ n'eze arụ enye staff enyeghị staff you become automatic eze arụ anaghị enwe mgbanwe like Eze Kanu chịrị ọchịchị 73 years Eze Kanu bụ eze former eze arụ nwụrụ anwụ before the last one. My grandfather kpuwere okpu 1914 nyekwa staff ayaka o ji chịgha arụ till 1979 mbakwa bịa nye staff of office adaga amụwa nọkwa here 1996 ka emere m crown nye m staff 2001 Oji ụzọ Kalụ the former governor si Eze Ibom Isii dị over qualify enye gị staff of office enye m staff of office eze niile nọ n'arụ onwe nke eji staff of office achị enye gị staff office gị dewe na nkọ ihe na-achị bụ arụ because arụ na-abachi onwe ha before bekee na-abịa n'ala ya aga nke aza duru Godwin Kanu Idei bụ the current eze arụ now eduru ya bịa n'obi m agada akranụọ ya after crowning o nwere another kindred enwe ọnụma atọ na arụ nke a bụ oke nnachi kindred awụ ndị na-eweta eze arụ nke a bụ Ibom Isii bụ na-eme crowning ebe m si pụta nke a bụ eze agwụ na ọkwara agwụ na-enye blessing a na-eko ịkpa nzụ confirmation and eze nọ ebe ahụ eze His Royal Highness eze Okafọ ọ kpara agọdị nzụ ndị eze agwụ na ọkwara agwụ nabata ya asa eze arụ akparịa mkpọ n'ala izu akara nụrụ ya mkpọ n'ala agbara n'Ibom is almost 24 aga na eze agwụ agbara almost 14 eduru ya from Ibom mgbe o si eze agwụ bịa ime ikwuru anyị na-emene confirm it eburu ihe a na-ekwu ịnya mkpe ekpe arụ anya ka eji duru ya tutu ya ọ ga gbata ọkpa naanị ikpe n'obi nkịta Chineke nyere aka a na-anụ nwaanyị izu ahụ n'obi nkịta imere na ụwọ nụ n'eze arụ akara nọ n'eze arụ everybody stood up ụmụ nwaanyị arụ lụrụ mass return na họl obi nkịta ụfọdụ tọpụchara akụ ha n'ala nyiwere ya ya ọmachi ya azagọhụ duru ya tutu dula na palace ya n'ọrụ agọ nke aza eme ya n'arụ nke ọdọ bụ imecha data ihe a ga-eji ama ma ị dị qualified to be on the throne ị ga-aga na awada arụ ebe a na-ekwu awada arụ n'ugwu akụma eze ọtụsụ the chief priest will be there eze arụ ga-anụ ya
eze Ibom Isii ga-anọ, eze agwụ ga-anọ ya, plus ndị ọtụsị ndị ọzọ ha ga-agada. Onwe ihe a na-ekwu ịchụ aja. You will libate at the biggest shrine. Ị ga-achụ aja there. Ịchụjụ aja na 1 week ma onwe ihe mere ya automatically eze arụ. Godi o mere ya mekwa ihe a na-ekwu nticha akpụkpọ n'ukwu ọfọ the council hall, arụ council hall ukwu ọfọ. Ọ sụlatara ebule ticha akpụkpọ goju ukwu ọfọ. Godi mere ya. O ji aka were chụọ aja ahụ n'onwe ya. Ihe o ji chụọ aja mgbe ebule aga na ama ikpe obi nkịta na ezumezu arụ. Ebe ọ bụ ibe a na-ekwu osim, ibe ọbara osim wụpụrụ, a na-ekwu ya nkume ama ikpe. Egburu ewu dee n'isi ya. Emere ya on 29 December 2023. The entire Arụ kingdom, the whole villages bụ egwu bịara n'ikpe ịnabata ya eze arụ. Ihe na-afọsụrụ ebe just mere recognition gọọmenti na were staff of office. Okay, ihe na-achịkọwa kịta bụ onye ọbụla emechiri eze arụ, gọọmenti na-abịa nye ya staff of office na onye ọbụla eze arụ. Ọ na-enye that's just mere recognition. Dịka aga m nyere gị example na aga emere m crown as eze. Whether m nyere staff of office ma nyere m staff of office, abụ eze Ibom Isii. Whether m nyere eze arụ staff of office ma nye gị staff of office, ise eze arụ of Arochukwu. Pending mgbe gọọmenti wishes inye staff of office. Ihe a niile nkọrọ bụ ihe mere Godi mezie ya emezi. So arụ anabata. Then on 26 January o were oche ya na council hall. On 26 January o were oche ya na council hall in the presence of ndị eze ogo. And o nwere ihe chọrọ ịgbatu ọkwa now. On 23rd October arụ asị arụ eze arụ nke asụ nabatara ya. Lekwa eze arụ o gburu arụ nama, o gburu Ibom Isii nama, o gburu ndị eze agwụ na ọkwụrụ akwụ nama. Ihe dum bụ omenala arụ onwe nke omegi. Ihe a dum o mechara the whole functions. Ihe gbasara omenala arụ. Adedere akwụkwọ nye this is eze arụ of Arochukwu signed by the 3 royal families na arụ. And ihe m na-achọ ime ka ụmụ arụ mara bụ na onye ọbụla anabatara na ọkpankwa arụ asa na eze ọ na eze onwe ike ichenji pụrụ anyị. Agụ ka ọ dị onwe kwesịrị ichenji pụrụ anyị. And agọdị ka anyị mere eze onwe onye ọdọ ejizi ndị Ibom Isii akara anọ. Ụkwara onye ọdọ esiri ndị eze agwụ na ọkwụrụ agwụ ha anabata ya ma ya nzụ. Ndewo. Ndewo, daalụ sọ eze Ibom Isii dịka isi mee ka anyị mara ihe niile gbasara ka esi eche eze na Arochukwu. Onye ọzọ m chọrọ ịjụ gị na ikwu ole ka esi eme ihe ndị a niile si na Eze Godi na o mechara ihe dum, o mechara ha dum. Ka ezi ihe mere n'agbanyeghị na o mechara ihe ndị a niile, ka ezi ihe mere eji napụ ya eze ruru ya. Onwe onye napụrụ ya eze. Onwe onye napụrụ ya eze. Mana ọ bụrụ na onwe onye napụrụ ya eze, mana kịta o nwere onye ọzọ na-akpagharị na onye a bụ eze Ibom Isii, onye a bụ eze arụ. Ya ọ na-akpagharị na ya wee eze arụ. Ya ọ gba na akwụkwọ na court izi na ya wee eze arụ. Onwe onye gbara Godi akwụkwọ na ya wee eze arụ. Onwe onye gbara Godi akwụkwọ na eze arụ. O bụ ihe m chọrọ ime ka ị mara. I want to come in a bit. Ka nziga ya that na onye napụrụ ya eze napụrụ ya eze say napụrụ ya eze. Court has ruled. A bịara kpụrụ Godi na January 5th. Na ọ na-eme onwe impersonate. Na ọ na-eme ịkọsụ nsogbu nwee ike iweta ọgbaghara ma ekpu ụlọ ọkụ. Ha kpụrụ ya gaa na court. Izu ahụ ọ dị ka ahịa n'azụ. Over 7 hills of police loaded surround Oro. Police everywhere. Ke onye na-achọ ha si na Godi na-eme impersonate. Na ọ na-eme impersonate. Na-ekwu onwe ya eze arụ. Ibe ọ bụghị eze arụ. Ha kpụrụ ya gaa na state CID. Ihe ọ nọ days 4 days. Ka onye kpatakwanụ ndị police. Na-abịa. A sị na state gọọmenti si ọ dara iwu. A nọ ndị state gọọmenti ọkwa. Ha buru ya. They ordered state CID ka eme detain so that eru ya ga court arịmaghị ya. But site na amara Chineke eru ya gaa na court
mgbe eji duru ya gaa na court ụmụ nwaanyị ahụ nọ ebe a very good woman si na enwe jurisdiction over this matter. Okay, so I duru ya gaa court. I granted a bail. When he was granted bail, he would have gone for court review na Bend High Court. The president Banagaza make all the Eze may he deal court we who that now. That authentic Eze Aroko, they squash all those allegations against him. Restrict here the state government, Attorney General of the state, Commissioner of Local Government and Chieftaincy Affairs, Inspector General of Police, Police Command, and Commissioner of Police Abia State. They were restricted. Who got that you won? But here the one he had, and when my asking that he won't even be required back to that court. If you guy before, he was discharged and acquitted. Can you also not see there? He's the authentic Eze. Court has said it. Rule, I ain't going to disobey court order. When that may disobey court order. Even the governor neighbor, I have court to Meloji not there. Okay, all regard to Supreme Court. I got quite a court to go. And you never would join Yanyabo. Nachoko Maro Mara. Bona dozi udonsi. Grow President General. Buena chi were oku kwa naro. Ocho di were oku fune wisiri umwaro. On a organized a second anniversary coronation ya. Kapoka to umwaro let's say committee. And if the court in Hana an order. A parent should not invite in days ago in a meeting. Eze Ibom Isii on 9 days ago. Which all they are aware of it. Can you only organize? Second presentation and all those things. What do you were okutinaro? From 25th to 27th, according to him, Mama Hiochor him. I can de Urumaru wherever they are, they should come out. Kahadi tira no baranaro. Kahadi wisumaro. Bikon Umwoke, Umwani, all the whole villages. Kamna Chikurun, Onyabuna Lakuo. Ewe kina puti wherever knock, wherever babu onyo. Abacho hina diagon. Kehine bute kwenu nke igbe. Yes. Dalo. The youth, ihe mere m jiri ekwu ya bụ na nnọ ta akpọm. Na police bịara chịrị ụmụ youth arụ almost 30 of them. Ndị ekwenyere na ya. Ọ dị good. So ihe m na-ekwu na-arịọ ụmụ arụ biko nụ nkwụ onye na-apụta ndewo. Daalụ sọ na nke mere ka anyị mara ọfụma gbasara ihe na-eme na Arochukwu. Onye ọzọ chọrọ ikwu kwuru maka the President General ka ebe na Arochukwu enwere ndị na-ewepụta eze, nwee ndị na-echi eze, nwee ndị na-agọzi eze. Ka ezi ihe m ji nwekwenu onye ọzọ ga-abụ President General Arochukwu. President General is a town union. All the everywhere. A town union. Ta onye abụ President General o nwere ikikere iwepụta usoro esi eme eze. O nweghị ihe gbasara ya de. Ihe ọ chọrọ bụ ịzụ mma ga were ego na-anakọta ego. Anyị na-enwe mmemme ya na-eme. For what? Mana na ihe gotara dịka okwu a si na-aga n'iro nwe ebe anyị gotara si na enyere ndị okennachi ara abụọ ịkpọpụta onye ga-abụ eze maka na eze nke nwụrụ anwụ onwe onye kwekọtara si na onye a ga-abụ eze. Enye unu ara abụọ kunu chọpụta onye ga-abụ eze mana onwe onye wetara ya. Nyawa bụ the President General eje wepụta usoro onye ga-abụ eze unu ekwenyere na ya. Ọ bụ ya mere. Because the family should answer that. Nwanne nwoke Eze Kanu Ide Kanu achọrọ ka ikuzie gbasara nka. Nwanne m nwanyị Ndewo. Daalụ sọ. Ndewo. Onye ikuru aba mbụ Maazị Eze Udonsi. He has no hand. Na ihe ọbụla gbasara na ihe ọbụla gbatara ịhọpụta onye ga-abụ eze arọ. Ọ bụdịghị onye okennachi. Like Nna Ekwu said, and that's the truth. Ịbịa na e nwere 3 kindreds. Okennachi, Ibom Isii,
Eze Abu na Okwara Abu. There are 3 ruling families. Asieko, in that seniority order. Asieko, whom according to our history, had produced the first 5 Ezes in the Arochukwu kingdom. Kanu Okoro, he produced Eze. Oji Okoro, he produced Eze. And all that Oji Okoro, who that is actually 73 years. Yaga Fezie to the first person, Reckon no one actually, Yamagachia. Yaga to the first person, Asieko. Asieko Achichala, oh yeah, the last Eze. Came around now, 2020, October. there. After 25 years, he died. Come on. For equity, people easy. Who could recover the Mulan from every ramification? Is Ileana. Oi Mula Kuru. But I think I go. Manekele Richineke and Daro. Marake Wezoku. On the 20th of October last year, 2023. Aro no ha. Dika na Kukuru. Zurezu. Now the rifle Aliogo Ibom Isii. Kano Puwe Eze Godwin. Ikuata, oke nnachi, Ibom Isii, Eze Abu, Uzurezu. Ekpu bayo okpu. Duye, gaibo kwesịrị ga dula kwa na palace ya. Na ghọta? Onwege any hindrance, onwege any challenge. Because ọkwa nchọrọ ka iyi mara wo. Onwere ha na-ekwu abomination no. Aro. Kembo, onye nna na ndụ agachi eze aro. Second son agachi eze aro. Onye bụ second son. Ọkwara aka nọrọ ndụ, nna ya nọrọ ndụ. In fact, nna ha nwụọ, ya ọrụ ọkwara aka nọ ndụ. Second son agaghị abụ eze, or the first son. Unless enyere ikike, the first son onyere ikike by performing some rites. You got that? Onye ọbụla nọ n'arọ ma ihe a niile. Goodness me. Anaghị eme n'arọ. Fourthly, onye amụrụ ejima anaghị abụ eze. Enweghị ike ịbụ eze n'arọ. Onye nchọrọ ịjụ gị, dịka isi kwuo, ọwụ n'ụwa ka o ruru ịbụ eze. N'ụzọ ọbụla ịzale ya anya. Mana ka ezi ka o si bụrụzie na mmadụ abụọ na-azọ ndọrọndọrọ ọchịchị na ihe na-aga ebe niile. Eze Godwin daalụ, gị ka chọrọ ka ịza ajụjụ a. Na ihe na-agagharị na ihe niile nọ n'akwụkwọ nke a na-akpọ newspaper nke ndị mmadụ na-agụ. A sị na ị na-anụ ihe m na-ekwu? Na ihe na-agagharị nke a na-akpọ newspaper, a sị na gị na mgbe a na-achọtaghị onye ga-abụ eze, enye unu ara abụọ ikwekọrịta na onye ga-abụ eze, onye nke chọtara enye unu usoro ka ị ga-esi bụrụ eze. N'ọbụa na Eze Eberechukwu ka enyere akwụkwọ, unu abụọ ekpebi si na ihe ọbụla ekwutere n'ngewe ya atọ ntụ ọpụta na mmadụ 5 tụnyere Eze Eberechukwu, mmadụ 2 atụnyere gị. Ka ihe nwere ike ikwu gbasara ihe gị na ya unu nwere nkwekọrịta ihe dị otu a, ọ dị ire enwe ihe dị otu a ka ọ bụ enwe ihe dị otu a? Ndewo Adamazi. Ndewo nnọọ. Na aga aza eme iwepụta eze ahụ. O nweghị agha ndị oke nnachi extension ji nwee ike ihe a na-akpọ authority ime election. Arụ na arụ. Ihe eme eze na arụ. Ọ ndị oke ọrụ village
ndị okennachi ndị oke ọgwụ ndị ga-ekpọpụta eze arụ. Aga ọgwụ na ọ dị na na-eso okwu ma na-anụ ọgụ, o nweghị ọtọriti ndị okennachi extension nwere na arụ ịkpọpụta eze arụ. Naanị ndị nwere the authority or ike ya, let me rephrase, bụ ndị ọrụ okennachi, ọrụ ndị oke. Ka aga ọzọdere ọrụ ndị oke ekwubigo n'ọmụọmụ bụ Eze Godwin Kanu Ide Kanu Okoroke Okennachi. N'ọmụọmụ eze ahụ ugbu a. Daalụ sọ na ka ime ka anyị mara ị na-achịkọwa na kịta na enweghị mgbe ọbụla akpọpụtara unu abụọ si na unu abụọ bụ ndị ga na-azọ ndọrọ ndọrọ ọchịchị ịbụ eze. Enweghị mgbe ọbụla eji kpọpụta ihe dị otu a. Ihe a chọrọ ka ịza bụ A maọbụ A. Yes, that is in the court. And I would not divulge anything that is in the court for now. It's being judged by the court. So I think ihe na-agwa n'ugbu a na na-arụ na omenala arụ eze nwụọ, ndị na-akpọpụta eze bụ ndị ọrụ ndị oke, ọwụghị ndị okennachi extension with election. Ịtata ọnwụnubere na arụ and onwekwana ike ime nọ nsọ ka ọwụ na arụ. Any other question concerning this is in the court and we will settle it in the court. Ndewo. daalụ sọ na ezi ọzịza i nyere n'ajụjụ nke a njụrụ gị. Dịka anyị na-aga n'iru, onye ọzọ chọrọ ka o tinye ọnụ n'okwu a bụ lọya nke nọ n'etiti anyị. Lọya, ịma anụ na Eze Godi na-emere arrest. Okwu a na-ekwu maka ya ka nọkwa na court. Anyị chọrọ ka itinye ọnụ gbasara ihe niile in the legal terms nọ n'okwu a. Ihe m na-achọ ikwu na-awụ nke mbụ, ọ dịghị ndọrọ ndọrọ ọchịchị nọ n'arụ from my legal point of view. Ị na-ekwu ndọrọ ndọrọ ọchịchị, ọ dị ka ihe a na-akpọ election. Now, before let me go there to ihe kwuru. Arrest. Another one chọrọ ime correction. Arrest and arraignment have been settled. Court enyere judgment na yawa. Court enyere judgment. Court asị na arrest by warrant. Ọ dị nke a na-akpọ warrant. Warrant wụ ikike magistrate nyere ndị police ka aka jide somebody kpọta ya na court. Ihe a na-akpọ warrant of arrest. Now court ele anya na the warrant of arrest aji mee onye arrest, ajikwa kpọọ ya ga court na ọ dịghị ihe nọ na warrant of arrest ahụ. Then court akagbuo the thing, the high court nọ na Bende. Then anyị wekwara ndị ụlọikpe a nọ na Bende bịawa magistrate court ebe ahụ mere ya arraign. Bịazi magistrate court si ya na onye ahụ agbọtara na magistrate court na high court esetiela cite the warrant of arrest and si nye iwu si ndị because ndị na case ahụ police, inspector general of police, Nigeria police, commissioner of police, attorney general of Abia state, commissioner of local government, commissioner of Local government and chieftaincy affairs. Abia state government are involved. Yes, Abia state. Yes, Abia state. Abia state is not involved. But attorney general, attorney general Onyishi. Yes, Onyishi, legal officer of Abia state. Attorney general Nanochi Anya, the governor, and he has been even the Supreme Court at the side here. Even Ministry of Chieftaincy Affairs. Court at the side here. See, Ministry of Chieftaincy Affairs. They represent the governor.
in chieftaincy matters. Yes. Kekwere ebe Governor Alex Oti kwonyere n'okwu a niile o kwunyere na Eze Godwin bụ onye nke bụ eze arọ ka o kwunyere na Eze Ebere bụ onye nke bụ eze arọ. Ima ihe wo problem ahụ na Nigeria wo ihe ikwu ijuru the state government, but in the legal terms always state government ihe kwesịrị the executive arm of government. Executive arm of government, because Igbo government, we have 3 arms of government. Are you getting what I'm saying? Now, when we are talking executive arm of government, for example now, state government, Iwu, Niaga idea, autonomous community, that is what they are relying. See, over now, anwe problem now the community. He gave me first of all, this is a committee. Resolve all the problem. No. Now the government will set a committee or panel, resolve all the disputes. In our team, Yeah, no. now all resolve all the court. That is what they got. That is what the law they are saying. The ground are resolved. Now another na law sipa. All na government also give that guardian. Now you know blank me. On or traverse, none and void, of no consequence. In our room, now another thing, he already had about evidence as well. Once somebody recognizes already had about official acts, when there is official acts, there is no anybody that can set aside that official act. Like what, for example, now, Eze Ibom Isii, Accra, Nwala, somebody. Only apply set it aside, all court. In our time, it's only court that can set it aside. That's why they say they are make mistake government. Then government, the executive government is to implement the law. The judiciary is to interpret the law. So since always the law, all the judiciary now, that will interpret the law, all not in line with the custom. The judiciary will interpret. Although in line with the custom, the judiciary will also interpret. But in this situation now, that's what I'm telling you. There was not something like that. Instead of that, the person that crown was arrested, was suspended. Then, So, excuse me, was suspended on what ground? Which where? Okay, let me. I don't want to go there because let me come a bit. After what I'm calling those who don't see as the President General, after crowning Eze Godwin on 20th October 2023, 2 days later, he came to me that Governor Oti said, "No, Godwin Kanu na kupu yokunisi. Mjue makangeni kwano. Yosi ezi ene mosi Governor Ozi Eziria. Saying, msi ase here you are poor me do mania. Governor Deni Edenyam Sim Nam Sim Puponya Okunis. He said, "No, what a letter from the Chieftaincy Affairs on 25th. I'm hereby suspended. 25th October. After 5 days. After 5 days. So I have to challenge them. Na court. The matter is still pending in court. Na high court now. Have you worry here mere hageji suspend them? Apart from all that na dika ihe ọ na-ekwu na ihe a bụ eze mere n'obodo. It is our community. Ka we set in a committee. Ndakwa ihe mere no Maazị Ajiga kwu onye okwu. Ọ bụrụ na ụnụ nwa ahịarị. Remember that ime eze your community. Your community will accept it. Let me continue. Okay. Yeah. Now, thank you for this. Even na case Amiri, he to actually decide there and here present in a high court bending. Now, there is also a law that says ascendment to the throne. Again, after now, that is only black away. Okay, I guess you umenala ndi baho. In our thing, umenala or umenala maybe him and some there is even I need will but all the different. But all yes, maybe slightly different. But all umenala that particular place. Na ihe kwuru kịta si na onye ọbụla ga-agwa eze oge esoriri omenala. Omenala.
Eze Ibom Isii soro omenala bụ ike eze godi okpu n'ọnya bụ eze ndị gọọmenti nke bụ Dr. Gọvanọ Oti abịa sị ka ekpupu ya okpu ya bụ na ihe o mere adịrọ ọnụ mma ya bụ ihe Gọvanọ Oti mere adịrọ ọnụ mma maka na usoro omenala ihe na-asị na ọ dị m ga-esi na ọ dị ma beni na-asị na onweghị jurisdiction onweghị ike ikwu ọdịka ihe according to the law. Now even the constitution says that the people culture should be preserved, and what the duty of the executive governor to do or executive governor is to preserve or implement the custom. Are you getting me? And now any other thing omere any other thing handle after then without following the procedure all will not avoid. So that is why I will not tell you there is no dispute. Because all na dispute, even in election, all na we dispute. All na we problem. Gebuz or our court. But now, and the arrow, this case all the arrow gara court because of intimidation, fear of arrest, and harassment. Are you getting me what I'm saying now? Na jo equal na intimidation, arrest, harassment, yeah, and harassment of Arab people. Yes. Na kona kita una n'obodo Arochukwu kita. Yes, for example, how will you arrest an Eze? The person now, when the law says if there is a problem, that is the autonomous section 30 of autonomous Asian rules. They are not there. If there is a problem in dispute between you, what you do as executive government is to settle it. Yes, what I'm saying now, even in their case, because I'm relying, what I'm talking about is the case I decided now, then the High Court. What they are saying that the coronation of the Godwin, Nwamazi Godwin, was not in line with the lawful custom. That is according to the government. But how would the government have to do with the coronation and ascending to the throne? You know what I'm saying? So whatever they are doing, what I'm saying that he has no jurisdiction. Yes. He has no, I'm not saying that what he's doing bad, but he has no jurisdiction. According to the law of our land. And even let us use common sense. Can you with the common sense now? Now, for example, now this one now that means there is two. Now there is two. But this one now you cannot place something on nothing and expect it to stand. In our thing, they could now. If you do not follow the custom, you do not follow the law. Now, what is the basics of what we are presenting to the people? I'm talking the law. Yes, the custom is not followed. The law is not followed. Then what is the basic that we are presenting these people think in a present now to the public? But I'm telling you clear, I can defend it anywhere because the constitution is there, the law, autonomous community is there, and the even decided authority say that if you want, you can email somebody say follow their custom. And now even the beauty part of it now, what they are doing now is I got a court when this thing happened. Look at it, what you are saying there is that is what I say no. This man now on 26 that they crown the second person in the Kuno on Toronto. Around 26. That 26 now, the matter was already in court. Yes. Onye wiri okwezi, obonye Eze Ibom Isii. Ebe onye haburo onye Eze Ibom Isii na omenala Arochukwu onye Eze Ibom Isii kwesịrị ime ka ezi ihe mere ndị Arochukwu ji kwenyere n'onye ahụ. M gwara gị before, ihe ahụ ndọrọndọrọ ọchịchị or ịdọ eze, ihe ahụ attempt to change the custom and tradition of the people. Yes. That is my own because I have a holistic study and overview of the case. And here, for example, now, coronet after filing the suit, and the law says, okay, let me not go to here now. Now, when that coronation after filing the suit, can he marry Arochukwu ji kwenye kanya hongani? There is a court order. We went to court. I got a court. There is a court order. I got a court file a suit. That is what I'm trying to tell you. I filed a suit. Then here I buy injunction. Injunction, the court any injunction. See, all the respondent, which include the government, and the second respondent, which is this man we are talking about, don't invite Eze Ogo. Yes.
don't invite our witness. But now, what the beauty part, I don't know what is happening. The man is keep on inviting people. You know, that is why, and Ilan this problem, the Nigeria have the mentality that there is only one arm of government. Or even if we are saying that, what is the government doing? Because I don't know how they may or recognize other arms of government and may respect court order. Even meeting on the also on the how the Ghana May 27. May obey because you cannot, according to Eze Godwin Kanu, according to the information, that the way he made any gathering without Eze Ibom Isii and Eze Ibom Isii and other people in that community. Now is Ghana may other community any organization, any celebrate without these people, and the court have said, do not invite these people. They may invite. And now, not only that, we have served them for 48 and 49. It's like these people now, the people that are caught are helpless. Yes. Yeah, they are helpless now because people are continuing, you know, they are trying to legalize illegality. Because they are like now, what's going, you know, in my own crew now, that people have been arresting people from the information. They have been arresting people. That arrest amount to intimidation. Now arresting other the Eze and detaining him and arraigning him before the court. If not, the Gara court, Gasetiasa. That means the man Gara on the court. Naga court. When the law have provided what to do, you know, so that's what we're saying. Can you talk us? Thank you. Why Ndaruji Nabatadati? On 26 January, Ndaru Ruhiwavute before. Over 10 loaded mobile, yes. Then army led by Brigadier General Dia here, because I've sat with him 1-on-1. He told me that he was the person that led that operation to come and crown this young man. Men and women, even Umuwanyi, were rather only teacher Nala. Now go body up, now go a better off on Ogara didn't man or what? Yaran there. Monday. Yes, but the father is still alive. You see, going not Nondo. Nea Joshua Kanoji Nondo Ta. The senior brother Mega on US on today. Papa Nondo. Abia Rubiana Matani Diago. Bishop. You want to live with Sindaro? In an end, they want to kill the whole arrow. They let you without his one, the own way now what happened at Tinku, wherever they teach an Allah, or Gabianama. Don't damn it. Now, police, if you may be so many alarm. If you are for why, only now, don't be at one. Tell me, you about the Nadibo. Monica, I was a kingdom. But only the head of Igbo, the highest populated black people on earth. If you go to Arabra, they are there. Ndi Kenyom, they are there. No, they are there. No Palese, Hanebo, no Jarena. You didn't know about Eze Ibom Isii. They're everywhere. Go to US, they are there. All are US arrow. You got Arungwa, they are Arungwa. It is the crown of Eze that covers everybody. Upon your name on the chair. Upon your name on here, the Iranisi, the Iranisi. You know, when the money when I took Nadi, now I'm occupied. Oh, Chineke, Iranya. Dalusona. What I need is Roka Unumere Kaimara. Eze Godwin. Dewo. I'm nika nega ntị achọrọ ka kitinye ọnụ n'okwu a onwere ihe ọzọ gbasara ihe niile na-agabiga ịchụ aka ndị Arochukwu na ndị Igbo niile mara ihe ka o si dịrị ugbu a maka na ikpe ka dị na ụlọ ikpe o nwegasị ụmụ ihe ma nkwụ nchọkwara ikwu ma nkwụ ya agaghị ikwu ya maka na ikpe dị n'ụlọ ikpe
mana ihe chọrọ ikwu bụ ụmụaka jisi n'ike jide unu ji na eziokwu ga-emesi pụta ihe na Chukwu bụ bekee mbụ o nweghị mmadụ ukwu mmadụ nta ji bekee eyi ụmụaka ụjọ na-ekelekwa ụmụarụ na agawo si jidesi ike na-asị na ajọ ihe ama mgba afọ n'ala arụ wee na-asị ụmụarụ ndewo unu Chukwu ekike ọbịama ga-anọnyere unu dobe unu ụzọ unu wechara unu ụzọ unu na onye chọọ ihe ọma n'ụwa ihe ọma abịarịa onye chọkwara ihe ọjọọ abịarịa wee na-asị ndewo jisiri ike ụmụarụ. Ndewo Eze Godwin na ihe ikwara kịta ndewo na-asịkwanụ gị jide nke iji daalụ sọ. Eze Ibom Isii onwe ihe ọzọ inwe ike ịgwa gbasara okwu? Yes, ihe m chọrọ ikwu bụ na ndị arụ anaghị achọ okwu. Ndị arụ bụ ndị na-ekpe udo. Ndị wo na-asị bịa n'arụ na o nwere mmemme dị ebe o nweghị mmemme dị ya maka na okwu anyị nọ na court nke ekwenekwanere ekpe Eze Godwin iwiniena wụsọrọ anyị adị arụ wepụkwa egbu anyị wepụkwa agba anyị egbe ịgbagbu isi ụmụ ya utu anyị bikos ụmụ ya utu anyị ama ekwe abịa mee ihe ọ bụghị ya. Biko anyị na-arịọwo ma ndị na-edu iwo nakwa arịọ ụmụ nwaanyị onye ọbụla lakpuo all the whole villages onye ọbụla ga-azioro onwe ya ike izu ọgwụ derede itohu onye apụtakwa onye abịakwa na agịrị abịa eme ihe ọbụla ọdịnala Igbo abịakwa na civic center abịa eme ihe ọbụla ọdịnala Igbo anyị na ndị nzukọ arụ ekwekọta na o ma abịa kwụọ anyị ụgwọ civic center ụmụ anyị wosuwo ma enyecha n'ọrụ wee tigbo n'ọrụ last December 26 ka a kpọrọ Chukwu mgbe dozi udo si bịara rịọ m biko ka eme arụde ebe ọ na o ma abịa kwụọ anyị ụgwọ onweghị ụgwọ kwụrụ anyị wokwara anyị ugwu olesi ma ọ chọrọ igbu isi ndị Ibom Isii igbu isi ndị arụ ndị ọdọ anyị achọghị Chukwu dozie udo si ka ọ bịa nyere anyị isi ọ na-achị nyere anyị ugbu a. Ndewo na nchịkọta nke inyere gbasara okwu a achọkwa ka lọya nke nọ n'etiti anyị kwukwukwe ihe gbasara ya. Ihe na-achọ ikwu na ndị arụ ma ndị gara court ma ndị agaghị court unu maintain peace because ihe m na-ekwu na ọrụ problem bata na ọwụ ndị nọ na court ka a ga-abịa mee harass everybody ka maintain peace but ihe m dị adị m sure na judiciary that would the hope of a common man in this case. You know, everybody maintain peace, and the other party respect court order. This is democracy. Respect the court order. Respect the institution called judiciary as the arm of government. Respect here. Court more than another court. Maintain it. I am say go the last time. Daalụ unu niile na-arịa anyị ụbọchị taa maka ihe onye ga-abụ eze na Arochukwu unu enyela anyị nkọwa zuru oke unu emekwana ka anyị mara ka ndị arọ si achị eze marakwanụ otu onye kwesị ka ha chie eze na onye ọbụla na-ege anyị ntị n'ụbọchị taa ga n'ihe unu kọwara ha marago onye eze ruru ha marago onye bụ eze Arochukwu onwere onye nwere amamihe na-amaghị onye bụ onye anyị chọkwa iji ohere a na-asị ka Abia steeti gọọmenti unu etizila ọnụ na ihe unu na-ekwesịghị itinye unu ghara obodo ka obodo mee ihe ha kwesịrị ime omenala bụ omenala obodo niile nwere omenala ha unu ghara ka ndị nwere omenala ka ha mee ya unu tinye ọnụ na omenala ndị ọzọ ọ ga-emezi omenala mma na-esozi otu kwesịrị na-eso
ka anyị na-eme maka na anyị na-enye aka n'ịchịkọta na ịkwalite omenala anyị na-aga n'iru. Ụfọdụ oge a na-asị na anyị nwere omenala, ụmụ ihe ndị a na-ebute ndị mmadụ ji asị na anyị nwere omenala, ka anyị ghara ịdị na-ebute ihe ga na-eme ka ndị mmadụ na-ele anya na anyị nwere omenala. Ndị Arochukwu na-egekwana anyị ntị, asịgo unu n'ọwayọ, unu adọkwala ihe ọbụla na onye eze ruru eze ga-erutere ya n'agbanyeghị ihe ọbụla. Daalụ nụ ka ọ dị n'mgbe ọzọ. Echefukwala ọkwa Nwada Ụzọ maka onye na-ebutere n'ọnụ okwu a. Sonye anyị n'ụga na-amatakwa ihe gbasara omenala n'ebe ndị ọzọ. Daalụ. Ndị Aro na-anụgonu dịka ndị nọ n'etiti anyị si kwuo, asị na okwu a nọ n'ụlọ ikpe. Unu chewe ha ka ha jechaa ikpe bata, amarazie nke bụ nke. Daalụ nụ.